odogwu eze ego ndị Igbo Sir Honorable Patrick Udoba onye Chukwu ji nye anyị ngozi onye Chukwu ji ite anyị mmanụ eze ego nke ike egwu na-ekwu na okelutugo gị n'ọrụ ọlụmelụlụ n'origo nne ọlụmelụlụ n'ọgbago ụba ifeọma imelu obodo erika Anambra West nweje tụọ elu eze ego ndị Igbo wee kwuo n'okelutugo gị maka ọlụ ọma anyị na-alụ ọlụ ọma ịlụlụ na Anambra West n'ọbịa ka anyị na-akọwa ọkwa ma onye ego edo ntị ọnụlụ abịa na mmeze anam eze ego ndị Igbo ọtọrịtị ọkwa nke ike egwu na-akpọ egwu anyị na-etili nwa Udoba ịlụrụ sekuriti haus nye ndị mmeze anam si ndị muziam mmadụ etinye aka eze ego ndị Igbo ọlụomelụlụ na ọgbago ụba odogwu imesili chiakpa ike n'ọgụ ebigo na mgbacha isi local pass lodge na community secondary school nke Umuezanam eze ego ndị Igbo ọtọriti onwere onye nyere aka eze ego nya ka egwu ji kwuo n'okelutugo gị inyere free education eze ego si ka m nwere ọgụgụ akwụkwọ eze ego ndị Igbo ọlụomelụlụ na ọgbago ụba gawa n'iru n'olu ọkụ na-elu ị na-akwụ ndị nda ụgwọ ọnwa na nkịtị ma o nwere ịbama na alụla eze ego na ọ bụ ka obodo dị mma ọ maka na eze ego bịalị ndozi eze ego nwa Udoba Honorable Sir Patrick Udoba ogbu ngwongwo alụsịla mmanwụ mụduru nwa Udoba otigbolu ugboko ọbatụ na dị mma eze ego nkike egwu na-akpụlụ ilimeli n'origo nne a na-esi onye nwere Igbo bongo ọtọriti nwa Udoba eze ego ndị Igbo eze ego ndị Igbo eze ego ndị Igbo niile ịbịa nlọta hall nke Umuezanam ọbụna muziam enwere ọcha igoloche bunyefa ọlụomelụlụ n'origo nne ịma na eze ego gbapụrụ mmiri kwaro ka o ji adọneti kọpụ ga-azọ ọ sị na ọ bụ n'afọ nne ya nke nwụrụ anwụgbo
ya bụ ikwu nne m olokwu eze nwanyị nwunye ụdọba ya bụ mama m ụlọ ọmụmụ eze ego ndị Igbo ọlụomelụlụ na ọrụ igo nne eze ego gị nọnye na-asọ okelutugo gị ọbọdụ na-asa eze asọ ebe ụfọdụ nọ na-asọ igwe mana ife eze ego na-asọ n'ụwa bụka obodo mwesa na m dị mma ogosime eze gị Igbo ahụ na-ata akụ nwa ụdọba ogbu ngwongwo alụsịla kalịcha nwa ụdọba ndị goyeli moto erigo nne na Anambra West aga m ekwu nne ya ala ibe ya mmadụ 15 ka ịkpọrọ owu mbọsị gwa 100,000 nyebe n'aka si onye ọbụla mala ife ọ ga-eme igola agbachia ndị mmụ nwanyị na Anambra West eze ego nya ga-egwu ji akọwa na okelutugo gị o nwere onye meli ka eze ego mbụ Chukwu ezitego onye ndu ndị anyị nwere mbụ bụ ndị ọchị mmadụ akpasịkwa na eze ego iwo mmadụ achọkwa na eze ego maka na eze ego bịalị ndozi obodo dị mma eze ego ndị Igbo iji 2018 agbasịgo na Anambra West mmadụ abụrụzi osi abịa bụ anyị eze ego lụrụ n'onye ndị Anambra West ọkwala ụzọ dị n'ọra niile ndị goyeli motosaịkụlụ ine ya na afa kalịla akali eze ego ndị Igbo ndị na-akwụ ụgwọ nwa rili nne ọlụomelụlụ n'origo nne ivi mele n'ọbago ụba ọgbaligbo ya le oge mmanwụ nye ka Anambra West ji kpakalụ eze ego ndị Igbo enwekwo n'okelutugo gị maka na ọ bụ ifesi ego mala anya bụ ọchịchị na eze ego si nọ n'echi ado chili ndị agboro chidata Anambra West jee kanselọ mana ọ bụ sọ kanselọ eze ego jela anyị ka eze ego ji mee ibe rili nne kedizi maka oche House of Assembly Anambra West anyị bụ ụmụ ogbenye ga-aṅụ mmiri a na-ekwu na nkịtị eze ego n'olu oko na-elu okelutugo mmanwụ ka nje wale gana ka nkene Mrs. Honorable Ogochukwu Ụdọba nwunye eze ego nwunye Patrick Ụdọba nye bụ oche ndụ ụmụ agbala niile anyị akpọnyela na-asụ nwa Ogochukwu nne ka nne eze nwanyị n'ịdị mma nwunye Patrick Ụdọba
osodiemaku nwanya mma natara ala na-azụ nwa ibe mmadụ imere nya ka na-akọwa idu eje nje ya dịrị ijo jom ọtọriti nwadọba onye na-ekwu nwere ifo na-eme eze ego ndị Igbo ọlụmilụlụ n'ụwa abaghị ụba eze ego ndị Igbo eze ego gị ka ekwu na-ekwu eze ego ndị Igbo niile ọtọriti n'okelutego gị n'ọlụ mana eze ego ụdọba ọ sị ka nwala gana ka kana Prince Chief Dr. Chinedu Emeka Ikenganam onye nna ngịga egwu na-akpọ olu n'Igbo Chiedu Emeka ezego ụdọba ọ sị ka nwala kana egwu anaba agụleri Chinedu obi dị igwe akọmachide akụ dike Chinedu obi dị igwe oti mkpele na Anambra Chiedu ebe a na-agba anyanwụ na Ndejabọgụ abịazịa na Anambra West nke bụ amalụ bịamana nwobi dị igwe nyabụ amalụ bịamana oju na mọgọ amalụ bịamana oti moto mọgọ amalụ bịamana Chinedu obi dị igwe for the House Representative Anambra East and the West Federal Republic obi dị igwe n'ịdị mma Chinomogbe nso jaga n'otugbu nwobi dị igwe Chinedu n'ịga dịghị okosima egwu anyị na-etili nwobi dị igwe ibe iji bụlụ ọgbala Igbo ya le Chinedu obi dị igwe ịdalị na Anambra West mechinili n'ovu ka ikele ovu mbọsị ka anye mmadụ ili n'ovu imesili ma empowerment 10 people abịa na Anambra West ọ bụrụ 100 peoples ikele 50,000 si n'ego iji nyele ndị ọrụ ugbo aka obi dị igwe ngịga egwu na-akpọ Chiedu amalụ bịamana amagolu ụmụ nwobi dị igwe ama m n'ụbịamụ agana ka nso ndị ọgala lie ife Chinedu obi dị igwe odogwu ndị lụrụ na-erigo nna ndị golu moto agbago ụba ndị sụrụ n'akwụkwọ rili nna omelikine tolagaluo ụmụ ogbenye nso obi dị igwe nke ka anyị na-ekwu obi dị igwe chela anyị nke gaba n'iru obi dị igwe bụ onye ndu nke bụ amalụ bịamana Chiedu ebe a na-agba ya nwụ otipilagbuleri kenele
ọbịa ije eje mbana chọmmem ibe onye na-eme ka eji ekwu onye ọ bụ adị na eze gosi ka nkene His Excellence Willie Obiano akpọkwo dike ndị Aguleri banyị ọchịagha ọchịwọ eze ego ndị Igbo eze ego na-ekene gị awa gọvanọ ebe n'okwu na eze ego ga-aga n'iru His Excellence ọganiru nke gị ga-abụ oke ochimili odogwu n'ibe ga-eme gị ga-eme ndị Hausa ọtọriti nwadọba onye na-ekwu nwere ifo na-eme eze ego ndị Igbo ọlụọma ịlụrụ n'ụwa abaghị ụba eze ego ndị Igbo eze ego gị ka ekwu na-ekwu eze ego ndị Igbo niile ọtọriti n'okelutego gị n'ọlụ eze ego si ka nkana Honorable Gabriel Onata former deputy speaker Anambra West ọ sị ka nkene kwuo Honorable Albert Igbanugo Becha Baba Dana m niile ndị na-eze gosi ka nkene Honorable Hyacinth Udoba Chief Whippy Anambra West anyị akpọnye ọchịla ọzụwa nwa ka nwa anyị nwere kenegwu Honorable Chance Akwaọlụ Enigwe na mịata anam ka nje wale ekene ka njebe ụmụ uju onye ogologo tọlesi ngịga egwu na-akpọ tọlesi na mma uju odogwu onye isi ajụwaya egwu anyị na-etili eze ego egwu anyị na-etili nwa ụdọba obodo niile kwekọlitego n'ibe eze ego melerigo nna ana m agwa eze ego na onye si jide ego ji na onye afọ na-eme ife dị mma enekwa n'anya na-asụ ịmala ibe eze ego ji kalesi ya ịbata n'ibe eze ego ana-abavodo ana-apụta onye kọsịa emeli ihe mkpọnabanụ chike nọ m ogbe nso eze ego nwa ụdọba ịmala ibe Chineke ji zite gị ọlụ a n'ọbụrụ ọlụ mmadụ gị na-alụ ọlụ eze ego bụ ọlụ Chukwu unu ka na-esiri ibe eze ego ngọ maka na eti m egwu na mbụ nwoke nyela eze ga-eve ka eze ego ndị Igbo jee ọchịchị ka amalị m obodo ga-adị mma kedụzi maka Sunday iyi ọdọbụ
aka melo ogbochi mkpu Sunday ekwensu odogwu ọsụ gịdị nwa ekwense mpa onye nna ọ gabalụ ya egwu anyị na-aga n'iru anya kpọwacha ụdị aka ekpuchi ọnwa maka na aka na-ekpuchiri ọnwa kolikoli agbalabala bụ atụ odogwu Chukwu dị n'olu aka na-elu Chukwu dị nwa bụ atụ odogwu nwere obi eji elisi ego ike agbalabala nke bụ ọnwa agbalabala Chukwu dị abatụ Chukwu dị aka ekpuchi ọnwa na nnam ọ na-emeta atọ n'abalị chi odogwu n'iso na nkalacha kenelu mezi nwanne yi jidofọ keke odogwu afọ nwa lotenna odogwu na Amerịka oke nwa jeta afọ nwa lọta onye mụrụ ya mana ọ bụ na Amerịka ka ọ nọ Chidu egwu ka nna anụ ya na ntị ji ekwu onye ọ bụ ojije kalaza ọkalụ na nya kalaza eze ego ndị Igbo nwanne m na anyị apịasịa na anyị ga-anabazi mana ibe m ga-emeli m na ndụ m ka eneluo mmanya moto kwya nwanne gị eze ego gasị ụlọ ibe m ole ya maka onye nwe mmadụ ka onye nwere ego ọtọrịtị ọkwa ibe adịgo mma eze ego ndị Igbo kwa ọ dịgo mma a na-esi onye nwere Igbo bụ ngọ ekelele m chi nwụba mmụọba igwe ya bụ igwe oil eze ego si ka nkene yi n'imele na ọ dịgo mma anyị nwere ekenegwu Igbo lida Chinwụba onye abụdekwe Chinwụba Igbo lida nwanne m odogwu a na-amụ eze amụ ka nlote ibe gara aga eze ego ndị Igbo mgbe mmụọ gị na-agbalite ịwala ọga na-echi mmụọ gị ọga na-efa ji mee ibe mmanwụ ndị nyere aka akalịla akalị ahụ na ọda akụ nwa ụdọba mmanwụ ibe eze ego na-ekwu n'okelutugo nwa ụdọba si azọ na ọka sọ Ageji na ji oke keluru mba si ọma ọka afọ nye ekwu n'echi ya onye chi eluru mba nya ga-ekwu ndị Anambra West ka anyị na-elu anya ọfụma ka anyị nwere ụgwụ chọọ ibe dị na mmiri maka na eze ego mere ibe rili nna ọtọriti nwa ụdọba eze ego ndị Igbo eze ego ndị Igbo eze
ọtọriti n'okelutego gị n'ọlụ eze ego ndị Igbo onye a na-ekwu nwere ifo na-eme eze ego ndị Igbo ọrụ ọma ịlụrụ n'ụwa abaghị ụba eze ego ndị Igbo nwanne m eze ego gị ka egwu na-ekwu eze ego ndị Igbo ọtọriti n'okelutego gị n'ọlụ ọnọzikwa nso na chi onye ejirigo a na-ekwu nwere ifo na-eme eze ego n'aka egwu na ọrụ ala ọma ịlụrụ n'ụwa abaghị ụba ọgwụ onye nwere ntị ọnụrụ eze ego